onye isi ala anyị bụ Bola Ahmed Tinubu akọwago gọvanọ anyị bụ gọvanọ Chukwuma Soludo dịka ezigbote nwa afọ debere ọnọdụ maka ọrụ mmepe pụrụ iche ga-edebe steeti a na ọnọdụ nke mmepe ga-ada ụda. Onye nta akụkọ anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ. Ọ na-ekwu okwu ejiri malite ya bụ nzukọ nke emere na Anambra International Convention Center nke dị n'Awka. President Tinubu, onye nọchitere anya ya bụ odeakwụkwọ ụlọ ọrụ gọọmenti na-ahụ maka amụma ego nakwazi ụzọ esi akpata ego, ọ bụ Dọkịta Emeka Obi, kọwara otu o siri malite ya bụ ihe a Anambra steeti gọọmenti na-eme mgbe ọ na-azụ ahịa na Lagos, ma kwupụta na ya bụ amụma nke gọọmenti steeti ji n'aka maka achụmnta ego nakwazi mmepe steeti a bụ nke ga-amịta mkpụrụ n'ihi na ha ma ihe ha na-eme. Ọ gakwaziri n'ihu wee too aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka ime nke ọma ihe gbasara ịhụ na ndị Anambra na-eweta akụnụba ha na steeti a, nke mere ka steeti a na-aga n'ihu. Ọ gakwaziri n'ihu were yọọ ndị Anambra nọ na mpaghara dị iche iche ya nakwazi ndị nke bi na steeti a ka ha nabata ihe gọvanọ na-agwa ha site niile welata akụnụba ha na steeti a ka o wee nwee ike gaa n'ihu. N'okwu nke ya, gọvanọ Soludo, onye kọwapụtara ọtụtụ ihe o megoro ya na ndị na-azụ ahịa iji hụ na steeti a bụ nke bụ ọkaibe n'ihe gbasara mmepe nakwazi azụmahịa, kọwara na ya bụ nzukọ ọ bụ nke chikwaziri ya bụ nzukọ kpọkuo ụmụ Anambra ka ha welata akụnụba ha ụlọ n'ihi na ọ ga-eme ka akụnụba ha gaa n'ihu ma meekwa ka steeti a nwee mmepe pụrụ iche.